ọ na-agụ gị agụ iso na-asụ Igbo ọfụma ma ọ bụ iso na-ede ede. Ịma enwere ọtụtụ ndị na-asụ Igbo ọfụma mana ha ama ede ede, nwee ndị ma ede ede mana ha ama asụ ma ọ bụ gụpụta. Ọnya ka anyị ji wee nọrọ ebe a ịkụziri gị ihe niile a. Ị ga-amụta ka esi ede ede, ị ga-amụta ka esi agụ agụ, ị ga-amụtakwa ka esi asụ. Ihe na-ata dị mkpa na ndụ ndị Igbo. Ị na-asụkwu gị na ndị mmadụ na-akpa nkata, ị nwekwa ike na-atụnyekwu ilu dịsị iche iche, amarakwa na ịbụ nwa afọ Igbo. Ghara ịbụ oge ọbụla bekee. O nwere one video ọhụrụ certain time ago, this boy Dike na Nnebe or something like that. Ha na-agasị Nnebe si ya sụọ ihe dị otu a n'Igbo, ọ ga-asụkanwu. Ha na-amụ ya were ya na-emere eme ihe egwuregwu, mana in real life ma ha asụ Igbo, mana onye Igbo ka ọ bụ. Many of our parents, ndị mụrụ ha, achọghị ịkụziri ha Igbo kpaa. Oge nne gị mụrụ gị, nna gị mụrụ gị, ọ na-asụrụ gị Igbo. Nna ha kụziri ha Igbo, ha etolite mụpụta gị kụziere gị Igbo, tolitezie mmụọ nke gị si anya ịchọkwa ya kpem ihe ọbụla gbasara Igbo n'ọnụ ya. O ruo n'ụlọ anaghị enye ya gap ịsụ Igbo, o ruo na skuul ọsụ Igbo anaghị ụgwọ maọbụ apịa anyị ihe. Esi otu ahụ na-aga. Etu a ka ịhụrụ Igbo si anyụ ka ọkụ n'ebe ndị ụmụaka anyị na-etolite nọ. N'ihi gịnị? Na ha na-enwe that time iji wee mụọ that Igbo. N'ụlọ ha ga-amụ ya bụ parents ha achọ ọnụ na ha na ha kọzie ya, maka ha were na onye ọbụla na-asụ bekee sụsie ike bụ ya ka mara akwụkwọ, na onye abụ kara bụrụ ezigbo ya ga-aka enwe ego maka ọ na-asụ sịpịrịsịpịrịsịpịrịsị. Mba nọ, ọ bụghị etu ahụ. Akara aka dị n'iche iche. Ị ga-ahụ onye ga-asụsụ ihe niile ọ na-asụ, mana n'isi onwe ihe dị ya. Ideri ya ihe gụpụta, ọ na-ale anya mkpụrụ, mana ọ bịa na bekee ọ rachasị ya ka ofe, sụrisicha anya. Nwa gị na-amụ bekee na-akụzikwara ya Igbo, ọ mụta ha abụọ, ọ uru ka ọ bụ nye ya. Ka anyị bido n'ebe ahụ. Ya gazie.